As I'm talking to you today, on first Nigeria, I know 1,000 something. Ndiba ino ni ime n'obodo a kita. To the extent na Parambuka ebas na nwere ebe eji ebu ndị banyi, that place na the first time ebute ọzọ the cell uju. N'ọsọsọ ndị Igbo ebute mmadụ 50 mmadụ na-abụ bụ ihe bụ another place. Ndị ọzọ bụ either na ha si Anambra, Imo, Abia, especially Imo and Anambra. What Ebonyi na anọkwa ya. Mana ndị Igbo. My brother, the thing na iri nri, oblo no iri nri ama adigo mu somehow secure because as person where I'm working with the government of this country now. Ihe na iri nri na afọ bụ na akọwara ndị nọ na deportation camp nya ebe eji wee deport ndị be anyị na ndị nọ dia karị 300 and ebe esi wee deport ndị be anyị deport. My brother, I want amolom ke is obulu APs because Nigeria agwa Nigeria ka abia nwolo ya abia. Even the mans na ha nwere ihe ha nwere ike ime. So now amolom ke is we help ndị Igbo by because apart from that people, my brother, yesterday can discover na ndị nọ anọ ndị stranded. Ị mara mgbe nje hotel di as ka ifu ka ndị asị alụ ego. So na half na arụ dị m mma. The guy na-asị m nye ọgụ nwa bụ n'obodo oyibo na ha nọ n'obodo oyibo. Ị mana m sị ha bịa were one bottle nna ya na-asị m nye ha dị ego n'aka m nye ha dị ego. Amarọ m ka a ga-esi wee mee mmekwata Igbo mma. Amarọ m ka a ga-esi wee ghọta nọọ sọọsọ ịfụnanya na ịdị n'otu bụ ụgwọ anyị jizi onwe anyị. Onye emejọ onye gbagharụ. Onye agha na nwanne ya ka anyị eji wee meri ọgụ a. Negodunu, ịbụ onye igwe, ịbụ onye isi ụka, ịbụ onye ọchịchị obodo. Onye ọbụla si na ọ bụ onye Igbo, ọ bụ na ọnọdụ ha na-ekwu emetụtara gị, ịma na Ifeọma ya agbara gị ọsọ. Negodu ka ọnọdụ ụmụnne anyị dị. Look at negodu ebe a ghasara ọbara Igbo. Eziokwu na ụfọdụ pụrụ out of stubbornness, yes. Mana anyị ama atọkwabazie. Kedu ka esi wee rescue our own? Ebe a ka ajụjụ dị. Anyị ameso na-arapụ ha. Ọ bụ onye ka ọ na-afịọ? Kedu ndị agbụ afa ha n'ọnụ na-anyịkwa na-emechu mba niile iru nọọ nke a mekwara nke ọzọ emerọ. Otu ụmụazị anyị si wee nọrọ. Anyị abụrụ ndị nomadics. Anyị abụrụ ndị alamajari. Ejiri ife a wee mara anyị. I am going